Learn coordinating conjunction. In Igbo, it means Njiko, nrata in sentences. Remember, coordinating conjunction is one of the type of conjunction we have in Igbo. We call it Njiko, nrata. For example, we are going to use example of it. For in Igbo, it means n'ihi na. Let's use it in sentence making. Igbo, English. Number 1 says, ekwere m ya, ekwere m ya, n'ihi na o kwuru eziokwu. Ekwere m ya n'ihi na o kwuru eziokwu. Meaning, I believed her for she spoke the truth. Remember, we use the same color code to identify same words, both in Igbo and the English. All here means she. Believed means kwere, and so on. N'ihi na mụ na nna m bụ otu. N'ihi na mụ na nna m bụ otu. Meaning, for I and my father are one. Another example. Ekele m gị n'ihi na ị bịara n'oge. Ekele m gị n'ihi na ị bịara n'oge. Meaning, I greet you for you came on time. Another example. N'ihi na nne ya ịbịa gosiri na ọ dị ya mkpa. N'ihi na nne ya ịbịa gosiri na ọ dị ya mkpa. Meaning, for her mother to come show that it is important to her. Another example. Were ya n'ihi na ọ dị mma. Were ya n'ihi na ọ dị mma. Meaning, take it for it is good. Another one says, nye m ya n'ihi na ọ dị mma. Nye m ya n'ihi na ọ dị mma. Meaning, give it to me for it is good. Another example. Gosi ya ụlọ akwụkwọ unu n'ihi na ọ bụ ọbịa. Gosi ya ụlọ akwụkwọ unu n'ihi na ọ bụ ọbịa. Meaning, show her your school for she is a visitor. Remember, we use for in these sentences. That is why we underline it in Igbo and also in English. For in Igbo means n'ihi na. Like and share our videos. Subscribe to our channel. Follow us for more. Bye.